Ekene m unu. Ọma bụ Maazị Onyekachukwu. A bịara iwetara unu tata a history of Ojebe Ogene, ka Ojebe Ogene si wee dị. Anyị na-anụ Ojebe Ogene kemgbe, mana anyị bịa ka anyị kọwatara unu ka Ojebe Ogene si wee dị, maka na onye ọbụla kwesịrị ịma ebe o si wee bịa ụwa. Ụfọdụ na-ajụ ka ede ebe bụ Ojebe Ogene, gịnị bụ Ojebe Ogene? Ụfọdụ na-afọ ebe Ojebe Ogene TV a wee na-asị ka ede ndị bụ Ojebe Ogene a na-ekwu maka ya. One, Ojebe Ogene bụ a clan dị under the local government. Ogene bụ nwaanyị nụrụ di n'ihi na ọ mụtara ofu nwaanyị. Ọga ya bụ di ya na-anụ ya wee na-emegbu ya maka na ọ mụghịwa ọzọ. Ofu ọ mụrụ amụ wee bụrụ nwaanyị. Mgbe Ogene na-achọ ịwụ ka ọ kpọrọ nwa ya nwaanyị bụ Ojebe, n'ihi na Ojebe bụ nwaanyị mara ezigbo mma. O wee gwa Ojebe nwa ya sị ya na ya na-agọrọ gị ọfọ taa, na ya ataka afụfụ, na afọ niile ya taa na be di ya bụ maka na ya mụrụ nwoke and maka na ofu nwa ka ọ mụrụ. O wee gozie nwa ya nwaanyị bụ Ojebe wee sị ya na ọ ga-amụ ọtụtụ ụmụ, na ọ ga-amụ ọtụtụ ụmụ nwoke ma ụmụ nwaanyị. Wee gọkwa ya ọfọ sị na nwoke ama mmenetere ya gaa, na ofu nwoke na ọma nọ n'okpuru ofu nwoke, na ụmụ nwoke ga na-achụ ya na-abịa gaghị na ọka nka wee dịcha n'ụwa ya. Ihe a bụ ọfọ mama ya bụ Ogene gọrọ ya. Ojebe Ogene bụ Ojebe nwa Ogene, pụta ka afọ a Ojebe Ogene si wee bịa. Nwoke izizi nụrụ ya wee bụrụ nwoke a na-akpọ Eri Udene. Eri Udene a she from Anambra State. Na Anambra State ochi ọ agbụrụ Eri, being the father of the Igbo land. Eri Udene a bụ ịbịa n'afa Eri Udene nọ Udene, otu esi akpọ Udene na anaba anyị, Udenne, Udenna. So ọ Eri bụ afa nne ya, afọ ọ na-aza, o wee bụzi Eri Udenne. So mana translation wee gbọ ya na-akpọzi ya Eri Udene. Nọ yawa bụ ihe bụ first husband nụrụ Ojebe Ogene. Eri Udene bụ onye a great farmer na-akọ ugbo, eji ugbo wee mara. Na settlement ebe ọ nọ wee na-akọ ugbo ahụ ka akụkọ na mmemme a na-eto. Wee a great flood that year. Ide mmiri wee bịa tochie ihe niile ọlụ, tochie ma ụlọ, nke mere na o mechara rigo n'elu osisi. N'elu osisi ahụ ka ọ nọzi dịtọ n'obi na farm settlement. Ndị agbata obi agbatazie na-abịa enete ya na-akasi obi, ọ nọ n'elu osisi ahụ. N'elu osisi ahụ Eri Udene nọ ka ọ nọ na-eche kedu ihe ya ga-eme, ma ndị ya ji ụgwọ ma ndị ya natachara ihe n'aka ọ ga-abụ ọ bụ na ele wee ke ịkwụ ụgwọ. O wee na-eche kedu ihe ya na ha ga-eji. N'elu ebe ahụ ka ọ nọzi mmiri a na-ata. O wee decide ya na ya mgbatụta ya n'elu ahụ na ya ga-achọrọ ụdọ kwụọ wee gbuo owu ya ka ya dịchọ na owe ozi ya gbasara ya na ndị mmadụ. Mana ewe nwanne ya nwoke bụ na-achụ nta, a great hunter. Ọ na-egba nta, ọ na-eje mba dị iche iche. Nwanne nwoke ahụ afọọla izu ụka one ma one before ihe eme. Ka ọ na-abata ọfụzie ka nwanne ya nwoke nọ n'elu, mmiri atabago. O wee sị ya na kọcharịa ya na ihe jere nọọ ya wee rute n'ala wee kwụ ụdọ. Nwanne ya nwoke sị ya na ọma nkwụ ụdọ, ọ sị ya na o were ya dị ndụ eme. Nwanne ya nwoke wee sị ya ọkwa maka na ide mmiri na-emebi ihe ka ọ sị ya na owe ozi ya wee ya na aka. Ọ sị oke, ọ bụkwa nna ya je gosi gị ebe mmiri na-adịrọ chaa chaa, na-ewe obodo ya gafetara ebe a na-achụ nta wee fụ na mmiri zoo ohene ozugbo ọ na-ezoche ọta, na ebe a were ugwu na mmiri zocheghe n'ebe ahụ ọta, na mmiri ada efochi. O wee sị ya na enweghị ụdị ebe dịka ebe. Ọ sị ya ọ bụrụ na ya gosi gị, ị ga-ekwe dị ndụ hafụ ịkwụ n'ụdọ? Ọ sị ya ee. Ọ sị ya ngwa ya ritute. O wee si n'elu osisi ritute, anọcha wee bido njem. O wee duru ya dute ebe a na-akpọ Ebe, dute n'Ebe. O wee gosi ebe a sị ya na mmiri zocheghe n'ebe a ọta, ọfụ na mmiri ahụ na-agba ozo ọta n'eziokwu. O wee settle that place. Ebe ọ nọ n'akọ ugbo na-agagharị n'ime ọhịa, o wee mitie this woman a na-akpọ Ojebe Ogene. Ojebe Ogene mara mma na onweghị nwoke ga-afụ ya nepụ anya.
o were kpọrọ Ojebe Ogene ya na ya anụbazie. So nwa nwoke izizi ọ mụrụ ya bụ Ebe. Ebe a bụ translation gbadata maka ya na-akpa ya bụ ebete eri udene. Ebete eri udene dị in form of gasị obeta, mana translation down to Ebe na mkpọbiri a kpọzie ya Ebe. Then nwa nke abụọ ọ mụrụ bịa bụrụ nwanyị wee mụọ Igweakọ. Igweakọ a na-ezi onye ihe dakwasịrị. Igweakọ a nụrụ di. Onye nụrụ ya bụ nwoke a na-akpọ Okpoto. Okpoto a anyị na-ekwu maka ya nụrụ nwaanyị na-abụ one from Nkanu area. The second person bụ Igweakọ nwa eri udene. Igweakọ a mụrụ ndị Ngwo ụnọ. Ọ ya mụtara Ngwo, a na-adịghachi Ngwo wa Ngwoakọ. Ọ translation bụ na-achị Ngwo wa Ngwoakọ, ishubi Ngwo wa Igweakọ. Then the woman from Nkanu wee mụọ Ngwo asaa. Ọ ya mere ịbịa na Ngwo, ndị Nkanu na-eti mmọnwụ, ndị Ojebe Ogene side na-eme ihe odo. Ọ ya mere ịbịa na Ngwo na-eme ma eme odo. Nwa nwaanyị ọzọ ọ mụọrọ eri udene bụ nke a na-akpọ Ugwunye. Ka Ugwunye anụnwa toro n'odi, onye nụrụ Ugwunye bụ one man a na-akpọ Ọnịchaagụ. Ọnịchaagụ nụrụ Ugwunye, o wee mụtara ya ndị a na-akpọ Nike. A na-asị gị Nike Ọnịchaagụ. Ọ Ugwunye mụtara Nike. Then Ugwunye ebie wuti Ọnịchaagụ, ọ dabaghọrọ ha, ọ na wee nụzie another man a na-akpọ Ezedike. Ọ Ugwunye ahụ ebe ahụ ka o si wee mụọ Egede, wee mụọ Afa, wee mụọ Akpakume, mụọ Nze, wee mụọ Oru. Uto na eri udene bụ a great farmer and the first husband ọ nọ. O wee mee na ọ ya maka ya na ya kacha bite aka. Ya na ya biri after ọ mụchara ya nwa ikpeazụ. O wee fụ nwoke a na-akpọ Iyimawubu. Iyimawubu ka ọ hapụziri eri udene wee nụwa, wee mụtara Iyimawubu obodo a na-akpọ Abọ. Otu a ka ndị Abọ na onwe ha si wee bịa. After ọ mụchara ya Abọ, o mitie ema na a na-akpọ Ogwugwu Ebenebe. Ogwugwu Ebenebe ahụ ka ya na ya biri, o wee mụọ ya Ụkana. Remember na mama ya bụ Ogene gọrọ ọfọ na ọ ma nnọnata n'ofu okpuru nwoke, and nwoke ama mmenetara ya agaghị ma o megbuo ya ma ọ kpagbuo ya. So wee ka gị na ya si wee misunderstanding, nwoke ọzọ kwụ na line wee na-eche ya. After o bichere wuti, ọ mụrụ Ụkana, ọ mụrụ Ogwugwu Ebenebe Ụkana. O mitie nwoke a na-akpọ Ujomekete. Ujomekete a ka ọ mụọrọ Ọhụm. After ọ mụchara Ọhụm, o mitie nwoke a na-akpọ Ukwuedem. Ukwuedem ka ọ mụọrọ Ọkpatụ. After ọ mụchara Ọkpatụ, Edem nwanne Ukwuedem wee metewe ọfụma. O wee hapụ Ukwuedem ya na Edem wee biri. O wee mụọrọ ya Umurumgbe, ndị a na-akpọ Umurumgbe Edem. Ka ọ na-amụchi Umurumgbe Edem, o mitie nwoke a na-akpọ Ojime Igwe ya. O wee mụọrọ ya Ukehe. Ukehe bụ ebe o bi last. Ebe ahụ ka ya na ha nọzi mgbe ahụ yawa ya. Ka ahụ si wee yawa ya, ndị Ukehe wee gbarụ bịakwute Umurumgbe si ya na ha adịghọkwa mama ha. Umurumgbe asị ha na ọ gbasara ha na ọ tọturu ha. Ntọtu n'ọnụ be anyị means na ha akabere aka sef ọ rapụ ha jee n'ọdị ọzọ. So na ọ tọturu ha na onweghị ya gbasara ha, na mama ha aha na ha makwara ka o si wee bi na be ha na-ete ya. Ha na-emezi the thing, agbakwute ndị Ọkpatụ were nabata mama ha aha na-adịghọ. Jekwuru ndị Ọhụm si ya na-ekwe ndị Ọhụm asị ya na mama ha hapụ ha n'oge. Otu aka esi jekwuru Ụkana, jekwuru Abọ.
anabataghị that woman na ahụ na ya due to na di ha ndị asị na ọ hapụrụ ha wee nakwuru onye ọzọ. Then ndị ọkpatụ wee buru nwaanyị a butere nwanne ha nwoke bụ ndị ọkpara ebe wee nabata mama ha sị na ọma ha ka ọ bụ. Ọ sị ya bụ na ọ hapụrụ ha jee n'odi ọzọ na ọmama ha ka ọ bụ. Ebe a ka ọkpatụ na-abịazi na-enete mama ha bụ Ojebe Ogene. Otu a ka enetegite mgbe nwaanyị a chọrọ ịwụ, o wee kpọọ ọkpatụ gbaa ebe tukwuo ha ana wee gọzie ha jikọọ ha si na relationship ha ga-akacha relationship ga-adị n'ụmụ Ojebe Ogene niile. Ha wee nọrọ ebe ahụ wee sị ya na onye we awa mepuo nwanne ọya ma ọ awa mee nwanne ya ihe ọjọọ na ọma ndị natara onye ahụ mma. Maka ndị a na-amụta ata na-amaghị the relationship between ọkpatụ and ebe. Ka m gwa gị, onye ebe wara awa fụ ọbara onye ọkpatụ mmepuo onye ọkpatụ ọbara maọbụ onye ọkpatụ imepu onye ebe ọbara ọ da ana scot free. And that relationship bụ ihe merụ na ndị ọkpatụ na-abịa pilgrimage n'ebe once in every 10 years. Ọ bụrụ na ibu nwoke ọkpatụ mee toche ma isohoje pilgrimage ndị age grade na-aga n'ebe ha na-afụta onwe ha azụ na onye ahụ ezube. Mana nwoke dịcharụnụ mee age grade ahụ gaa pilgrimage n'ebe ji ebe ahụ eyiri Ojebe Ogene ha agọcha ọfụkpa ekpere nata na afọ onwe ya as a fulfilled man. And na ọkpatụ taa ọ bụrụ na ị na-aya na ị merụrụ aka na-ewe ka isi wee rụrụ aka bịa ndụ dị agha, ịma ntinyeleta ụkwụ na that ancestral home of Ojebe Ogene ebe ahụ ewere ya n'ebe because ọ bụrụ na ị ga ihe yere gị 4 days or before 7 days ọ ya ha wụọ. So ụfọdụ na-adị bịa the pilgrimage soro bịa ihe age grade oru that time a ga-abanye ebe ahụ eye excuse ịfụ ha ụfọdụ amịcha azụ ịma na onye aka ya na-adịghị ọcha. Mana onye ọkpatụ ọbụla jechere ebe ahụ pụta na afọ uwe ya as a fulfilled man. Otu a ka o si wee dị na relationship ebe na ọkpatụ. Then ndị ụmụọka bụ ndị anyị na-akpọ the 8th son of Ojebe Ogene kịta bụ ndị migrate from ọhụm ka ndị ụmụọka si wee migrate ebe a ha nọ. So ụmụọka bụ part of ọhụm mana today ha abụgo a full community, full town ewe na Ojebe Ogene n'ụbọchị nke taata. Ndị be anyị ekenekwe m unu ọzọ. Ihe anyị ji wee kọwa akụkọ a bụ ka anyị nwee ike ịgwa ọha na eze ka Ojebe Ogene si wee dị maka ndị na-anụ maka Ojebe Ogene na-amara ebe Ojebe Ogene dị. Ụmụaka ibe anyị ndị nọchakwanụ outside onye fụ nwanne ya ọ mara ka ya na nwanne ya si wee relate ịfụrụ na ya amatago ka Ngwo na Nike si wee relate kwetu Ojebe Ogene ma ndị Ugwunye. So otu a ka anyị si wee na-eweta ya n'ụbọchị taata. Anyị ka ga-ewetakwa akụkọ anụwa ọzọ wee merie ya na-akụ ya na-agbago ka esi wee bịa na ya agaghị ruo ebe ana Igbo bidoro. Udo dịrị unu, anyị ekene unu. Aka m bụkwa Maazị Onyekachukwu.